na-ebulu m ihe na-ada akụ ọjị akụ n'ụwa eze na-esi na-achị n'ọbụrụ isi niile na-echi eze ma ị na-eru anya n'ebe ada agwụ ọjị ụga o nwere ife ọma melụ n'ala Igbo ifugo na onye njenje ka onye isi nwama onye jelu mba jelu ka o nweta ife ọma na nkụ dị na mba na-eghele ụfanne nwa Igbo n'anya ebuga na onye meta ife egwu anyị etieli ya egwu na onye meta ife aka anyị akọlụ ya aka Anambra Progressive Union na Frankfurt Germany ndị ọma ọ bụ family ife ji akụ aka ọ bụ family ife ji agba egwu ụmụ Igbo siri ike jele obodo oyibo ruo obodo oyibo chika ọ bụ onwefe ọnụ agbafa Anambra Progressive Union Frankfurt kadị na Germany paneme ife dị mma obodo na-aṅụlị ọ na-arụ ọlụ dị mma obodo na-aṅụlị ifefe kwuru kafa na-eme ifefe menụ kafa na-ekwu a na-ekwu ekwu a na-eme eme ndị Chukwu gọziri agọzi kedu ndị ji amatụ ọ bụ nnọọ Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany ifeoma bịara n'Igbo ifeoma bịara n'Igbo Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany mmadụ anọ ka tọrọ chi eze na-ekwesị ekwesị na-adị atọ ọrụ eze azọ anyị abụba chairmanụ nke ndị Anambra Progressive Union Frankfurt na Germany nwoke nwa Chukwu gọziri agọzi Chief Chiagozie Ọgọchukwu mmadụ ka ife chi eze nwe mmadụ n'ogidi onye ọma chiri anyị gaba ezigbo nwa ese mgbangu na nkwele ogidi obere nwa Chukwu gọziri agọzi mkpụrụ obi ndị Igbo ife ukwu na ọ ga-adịle gị mma onye isi nzukọ ndị Anambra na Germany Chairman and Managing Director Blackstone Group of Company Limited IT and Financial Consulting Services ọgaranya na nwere iwe ka nke n'oli akụghị Mrs. Ifeoma mmadụ kife agbala na akwụdị ya n'ilu ọ dị ka chọrọ nwanyị ọma ụzọ dị ihe eme ka nwanyị dị mma onye ọma na ọ ga-adịlụ mma onye ọma n'unu nwere bụ wepụ ndị Chukwu gọziri agọzi anyị agbaba fasi amanụ chipto Chukwu ngọlụ mmụọ onye ọma tome nwata chọtara nke ya n'ụmụ ojii Yesu Doje United footballer player onye ọma na nwere iwe wagwa isi ka nke na ezigbo nwunye yi Mrs. Ukamaka ngọlụ mmụọ obi jele nwanyị ma obi dị ya wọdụ ụkọ na mba nwanyị ọma ndị ọma na ọ ga-adịlụ mma unu bụ ndị Chukwu gọziri agọzi ka ebe aka na-edere anyị akwụkwọ agachiri bụ ike edere anyị akwụkwọ Chief Chukwu eze bụ enyi nnukwu ugo na mbọsị ọgaranya obi umeala nwanne m na ọ ga-adịle gị mma Chairman and Managing Director International
Enterprises Limited Akajibike dela anyị agwụgwọ onye Chukwu gọziri agọzi ọgwụ isi ka nkele nwanyị dị ka chọrọ ọmarịcha nwunye na-emete gị mma lọlụ uju nwa eze bụ enyi mkpụrụ mma sodieme achalugo dị mma CEO Inignora Enterprises Limited ndị ọ ga-adịlị mma ndị Chukwu gọziri agọzi n'ụwa anyị abụba High Chief Onyebuchi Anikpe nwachi na awala ọhịa n'Ụmụeri ome nwata n'Ụmụeri ọkwala ụzọ niile ọla n'ụmụ atụolu n'Ụmụeri Managing Director Obele Holdings Limited Importer of Cars and Trucks ọkwa gị bụ Assistant Secretary wasiga nke n'elu ya mmiri doledo odozi akụ nwachi na walọri ya Lady Mrs. Benita Chioma Nibe mama n'ali ibiye ndị ọma na ọ ga-adịlụ n'ụwa unu so na ndị Chukwu gọziri agọzi Kaipo Financial Secretary Mazi Yemenike Sylvester Mwecheta Chinemeze Nazia onye ọma Chinemeze Nazia obere nwa Chukwu gọziri agọzi ụwa gị na lọlọ gị nwanyị mma lọlọ Winifred Onyinyechi Mgbecheta lọlọ Sodiemakụ unu bụ ndị Chukwu gọziri agọzi ọ bụrụ onye bụ onye mgbasa ozi anyị kele onye na-atụla anya ozi n'ikuku PRO okwu aka m obi nweze onye Agulu nwanne Otigba Agulu anyị Mr. Baso Bianokwalu CEO International Bus Ventures Limited General Contractor Marketing and Logistics Worldwide ọkasị akasị onye Agulu anya bọbaka na-edobela anyị ego n'omeme our able treasurer onye ọma Innocent Ọbụna-eme Nwafọ Chinyere Ugo nwanụ n'ọmọ onye Chinyere Ugo tụrụ ugo n'isi onye Chinyere Ugo tụrụ ugo na Ebube Chukwu ụzọ n'ọmọ n'olu mkpanọtụ gị na ezi nwanyị gị lọlọ Obiamaka Nwafọ ugegbe di ya na ọ ga-adịrị unu mma kedu ndị ji amatụ abụ nnone Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany Ifeoma bịara n'Igbo Ifeoma bịara n'Igbo Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany ọ bụrụ onye ka egwu na-akpọnụ onye ọma Selesi n'olu Igbo akụfesa nwa Igbo wanụ na-achala agụ nteje Master Mechanical Engineer in all kinds of trucks ihe niile gbasara nnukwu moto dị gị n'aka n'ịmalụ ọgaranya n'iwere ego ka nkene nwanyị onye ọcha ma obi dị ya Mrs. Catalina Joseph mmasị Jefenburg na Germany ndị Chukwu gọziri agọzi akụfesịa bụ Provost na APU ọ bụrụ onye bụ Logistic Officer Chief Augustine C. Ofodum weji nwa ya eme nke Igbo ukwu onye ji nwa ya dị emelụ alụ ka nkene Ifunanya dị Lady Ifeoma Ofodum
ọmalịcha nwanyị dị mma mkpụrụ obi dị ya osiri ọla ndị Igbo na Frankfurt ndị ọma si ezi ihu Igbo ukwu si na ọ ga-adịru mma ọnụ bụ ndị Chukwu gọziri agọzi ya Chief Johannes Okonkwo dunu ọhama dike n'ichida dunu ndị Igbo niile ọhama dike ndị Igbo niile n'ichida onye nwere ego bụ ushi nwe ogbenye Mama Chairman Emeritus APU na Frankfurt ọgaranya n'iso obili CEO John Cole Marketing Company Nigeria Limited Vice Chairman Emeritus Obi Igbo na Frankfurt Vice Chairman Emeritus Refrigerator and Air Condition Dealers Association na Zone 7 Lawansin Kedi na Sulu Lele Lagos Coordinator Emeritus Unique Social Club Nigeria ọgaranya n'Igwele bụ nwempụwa odogwu nwa Chukwu gọziri agọzi Injinia Ike Chukwu si Eliobu ekwu eme onye ọma ekwu eme na Nedo Sulugede wanu n'Olivide Sulugede Stopper Babeji m Ibolo n'Olivide CEO Rio Engineering Consultant Ekweme na Nedo Ekweme abịago Vice Chairman Emeritus Secretary General Interim Financial Secretary Yende PU na Frankfurt ọgaranya n'Igwele iwe ije sawa oya ude ya ije ice Chukwu Martin nwamuru boka afọ Bondo bịa onye ọma Bondo dalụ ụbazu nwoke na Nnewi ọgaranya n'Igwele ego ụba na-abụ ọla niile ọgaranya n'iso na akarịsịa ọma BRO na lọlọ Chiamaka Blessing Okafọ n'ọga adịla unu mma unu so na ndị Chukwu gọziri agọzi nwoke ọma ọkanya Honorable Foster U. David Ochendo nwa Chinemelụ Ochendo na n'ụtụ na Nnewi South na Anambra First Financial Secretary and Foundation members, Chairman and CEO, Sioman Ventures Nigeria Limited, na Port Harcourt. Kankene Stanley Nwanyoma, Lady Bridget M. David, Oduko Namba. Abala de mana kudia Nzivani Chukwu Kodianu Nkwa Wobi mma Kodianu nwa Kodianu Wonudo ni deze n'Ụmụoji Managing Director Woni Marathonu Odogwu n'Igbo Bokotu Okene dị ọra mma
n'ụlọ ife yi nwa obi mma nneọma onye udo Patroness na Three Sisters Kashakos ọ ga-adịlị gị mma ndị Chukwu gọziri agọzi n'ụwa o kedu ndị ji amatụ o abụ nnọọ Anambra Progressive Union Nkwa Chukwu kwelu ndị Igbo na Frankfurt Germany Ifeoma bịara n'Igbo Ifeoma bịara n'Igbo Anambra Progressive Union Nkwa Chukwu kwelu ndị Igbo na Frankfurt Germany malụgo n'ime nwelu ndị m ya na Frankfurt nwere ndị ukwu egwu anyị na-etili na Anambra Progressive Union na Frankfurt anyị si vajisi ike n'ifefa na-alụ n'ọpụtara ife anyị si vajide kavaji n'ifefa na-alụ ụbalụba ọzọ bụrụ na ekwusigo na anyị nwere mmadụ maka na Chibueze nwa Joseph Nwachukwu ọ bụ onye ọzọ obodo mmiri Chukwu kụnyelu na ede arụ onye ọzọ obodo dugo mma na ọ ga-adịrị gị mma Mr. Vincent Ejikeme founding head of APU unu amalụgo onye ọma Fikem Group Shipping Services na Frankfurt Germany ọkụ detu n'ọjọọ ọgaranya n'isobiri shipping company gị na-ebu ibu karịrị ndị ọzọ unata na Naịjirịa na ebe niile n'Afrịka n'ọnya ka iji wee karịsịa onye gbọbụ onye ọma Paul Chukwuemeka nwoke nwa n'ụmụ dị m na Nnewi onye erike nne obiribihe ọgaranya n'iso obili onye erike nne obiribihe anya bụ machi Valentine yeze ewuru daala mba m onye ukwu makwezi ka enyi na iyi ala lokal gọọmenti si n'ihe ọ na-eri n'ewu ada egwu ewu kama ọ mara ya ntị ọ na-agagharị oyimụ mba ma onye ukwu ọgaranya Chukwu gọziri agọzi Ambassador Chukwu Kokoyocha onye Enugu ukwu ọdịna nweri akụ onye ọma kụzu ọnụ Enugu ukwu n'Ụmụnri Resident Enugu ukwu Community Development Union na Germany ọgaranya n'inwere ego Enugu ukwu Culture Unity Ambassador n'Europe iso n'isi mmiri Chairman Otigba na Frankfurt Germany ọ ga-adịrị gị mma POT member ndị Igbo Germany ọ ga-adịrị gị mma founding head Anambra Progressive Union na Frankfurt Germany onye ọma na ọ ga-adịrị gị mma ọgaranya Chukwu gọziri agọzi ekele mkpụrụ mma Chukwu ji chọ gị mma Mrs. Ụzọ Okoyocha ịdị ka chọrọ nwanyị dị mma ijele nwanyị n'Enugu ukwu ọ ga-adịrị gị mma ndị Chukwu gọziri agọzi n'ụwa
odogwu na-akpoju ọgụ Orumba South Local Government. Afọ odogwu amala odogwu ka nkene nwunye ya Lolo Juani Okoli ezi nwanyị ma obi dị ya ndị ọma n'ọka dị n'ụlọmma. Mr. Harrison Chukwu nwa ikuke Nwajugo na Enugu Ukwu Nwajugo nne ya ọ ga-adịle gị mma. CEO UK Harry Nigeria Limited, importers of assorted high quality wine and spirits. Onye ọma na ọ ga-adịle gị mma odogwu Chukwu gọzila agọzi n'ụwa. Iwe bụ na na-eme nwaanyị adịrị ya n'onwere isi ka ịkpọba first lady APU first lady Mrs. Doluka Uzoma Stainless nne m ụlọ la na Germany. Adobeledu Igbo Igbo na Igbo ọ ga-adịrị gị mma. Agbala aka ibe ya gburugburu Mr. Mrs. Krista Dog Woman Bala na Enugu Ukwu Woman Bala nke Enugu Ukwu na ụmụnri ọgaranya na nwere ibe dị mma o. Chief Damian Igbo bụ ike obi digbo Igwe one ọnwụ ndị ilo na na-alọ Chairman DIOG Anko Nigeria Limited, Chairman Top 10 Bikes Enterprises Nigeria, aka na-emebe trucks, power bikes na heavy duty machines. Nwanne m n'ịkpala elisi ọgaranya Chukwu kwụrụ akụkọ ọjị ka mbọbụ ugo dị ya n'ụlọ Ifi Stella Obidigbo CEO Portable Martin Enterprises Limited. Achala ugo dị mma agwa bụ mma nwanyị yo. Ọ bụ onye ka egwu na-akpọ ogbo ike eziokwu na isuru. Thank God ike ogbo eji eziokwu wee mmalụ sponsor German football team na isuru. Ya na nwunye ọma ya dị mma Tina-azọmụ Precious ike odogwu amụlụ n'isuru ndị Chukwu bunyere ego na nwa. Kedu ndị ji amatụ abụ ndị one Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany. Ifeoma bịara n'Igbo Ifeoma bịara n'Igbo Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany. nwa mụrụ bọfọdụ ile nna nyere ugo n'ụmụ ojii ka na nwunye ọmụ ya ihe ji ọfọdụ ile dị manụ ni ịkwanye ndị ụmụ ojii na ọgadịla unu mma unu gaba n'ilu na Chukwu usunu unu jebe n'unu ga-ejelu unu na n'unu ga-analụ na ọ ga-adịlụ mma ijiri atatosu nwa akụfo
ọkagbuwe eze agha achụ udo na ndị obi obere nwa Chukwu gọziri agọzi n'iso na ndị eji okwu bụ agbụ izu n'iso na ndị eji okwu bụ agbụ izu ka ịgbọbụ injinia Michael Chijioke emere ife oti mkpu Jizọs onye ukwuru oti mkpu Jizọs na Frankfurt Germany odogwu amụrụ n'ukwuru dunukọrị ya nwanne m n'iso na ọkasị akasị oti mkpu Jizọs na anụ olu ya oti mkpu Jizọs na onye Igbo obere mgbe na ọ ga-alele gị mma nwa Chukwu gọziri agọzi n'ụwa ibe mena Arize Chukwu moye Arizona odogwu nwa ifite dunu Modiana nwana na ezi owele Arizona na ọ ga-adịle gị mma obere nwa Chukwu gọziri agọzi n'ụwa Chukwu ka elo nnọli nwata togo n'ifite onye ọla ifite na ọ ga-adịle gị mma ụna ama na nwata etogo nwata toleto na-emesi ibe ike nwata toleto na-akpata ego n'ụwa Chukwu ka onye ọla ifite obere nwa gị gaba n'ilu Sonny Chris Zuwagwu Chinonyelu nwata ọrụ gị bụ managing director Sonny's International Limited onye Agulu anyị nnọọ nwanne Otigba na mekene Otigba ka echefukwana injinia Simeon Okwu onye ọma na-akweze nwa Chief SN Okwu nwoke ọma ọkwa ịgụlụ akwụkwọ na Unisic Ọka wee pasị anya wee jee biri na Frankfurt Germany ebe abụ ka Chukwu nọgọzie gị ọgaranya onye akweze na n'ọchịa nwanne m na ọ ga-adịle gị mma Chief Philip Nwogbo nna nyelugo onye agụ ukwuli Philip Ventures ebe anyị nọ aka na-ele electronics n'ọkasị mma dị na papers ya na Tokumbo Cars CEO Philip Nwogbo obere nwa gị gaba n'ilu gị na nwunye ọma gị dị mma Mrs. Irish Nwogbo godu ụmụ gbala mmasị Germany wee bịa Otigba onye Agulu na bunu ndị ọma ndị Anambra Progressive Union dị na Frankfurt Germany unu bụ ndị Chukwu gọziri agọzi isi eze nwa mmadụ na n'ogidi gị chịrị anyị gaba n'ọchịchị gị dị anyị mma ndị APU si m gwa gị n'ọchịchị gị amaka onye mere ọfụma nọgị eje ọzọ unu abụgo isi kwele eze ga-echi eze na-eje ana ka ị na-ayọ Chukwu kedu ndị ji amatụ abụ ndị one Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany Ifeoma bịara n'Igbo ndị ji amatụ Ifeoma bịara n'Igbo Anambra Progressive Union Nkwa Chukwu Kwelu ndị Igbo na Frankfurt Germany ndị ji amatụ Anambra Progressive